Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga n'otu oke ọhịa nke ụmụ anụmanụ bi na ya, ka otu mbe dị aghụghọ ma nwee amamihe bi n'ime ya. Mbekwu bụ onye ama ama nke ọma n'obodo ụmụ anụmanụ ahụ niile n'ihi nchepụta uche ya na ụbụrụ ịghọ nkọ ya. Mbe a bụ onye na-adị njikere oge niile ịchọpụta ogbugbo nyere nsogbu ọbụla. N'ihi nke a, ụmụ anụmanụ niile na-achọrọ ya wee bịa iji nata ndụmọdụ n'aka ya. Otu ụbọchị, dịka anyanwụ malitere ịchapụta na mbara igwe, oke ọkọchị wee wakpo obodo ụmụ anụmanụ ahụ. Mmiri iyi niile wee kpọkọọ, dịka anụmanụ niile malitere ịgabiga ọnọdụ ahụ ụfụ kpụ ọkụ n'ọnụ. Okpomọkụ ahụ dịrị egwu dịka ihe oriri bịara dị ụkọ. Obi erughị ala na obi nkoropụ wee jupụta obodo ụmụ anụmanụ ahụ dịka ha zukọtara inwe mkparịta ụka banyere ka ha ga-eji nyaa ndụ n'oge ọnọdụ oke ọkọchị a. Dịka ọ bụ anụmanụ nwere amamihe, mbe wee kwupụta ogbugbo. Anyị ga-eme njem gaa ogige nsọ nke mmiri ndụ n'ihi na mmiri ahụ kacha enye ndụ ma dị ọcha n'elu ụwa dum. Ụmụ anụmanụ kwenyere na ntụnye uche mbe ma zọpụ ụkwụ ozugbo gawa n'ogige nsọ nke mmiri ndụ ahụ dịka mbe du ha.